Igbo ndị ọma na-ege anyị ntị n'olu gụchasie ntị ike maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taata nke iri. Onye isi ala Naịjirịa bụ President Muhammadu Buhari anọrọgo ebe ọ na-agwa ndị obodo anyị bụ Naịjirịa okwu n'ime aha ọfụ a were kwuo sio na o nweghị ihe ga-emekọta ka ọ hapụ Maazị Nnamdi Kanu bụ onye isi ndị Indigenous People of Biafra, otu nke a kpọrọ IPOB na Ahịja, na-abụghị ma ụlọikpe ọ tọhapụrụ ya n'agbụ. Nke itoolu, maka egwuregwu AFCON. Dịka ya bụ egwuregwu AFCON nke ga-akpọtụ na mba Cameroon na-akpụdebe nso, obi aṅụrị akarịgo ndị Naịjirịa akụkụ mgbe ha nụrụ ma fụkwazie na Victor Moses awụchago n'ogige ndị Super Eagles maka ịdị nkwadobe iso wee nọchi anya Naịjirịa na anya bụ egwuregwu AFCON nke ga-akpọtụ na mba Cameroon n'ime afọ a. Nke asatọ, Jimmy agwụgo anyị na ọgba ahụ ya na Uche Mmadụ Agwụ bụkwa onye na-eme ejije piri mgbe mbụ bụkwa ọgụ ahaziri ahazi iji wee gosipụta ndị mmadụ na ihe aka inu na-ada abụghị ka ụtọ ya dị, ọkachasị ndị na-eji akụkọ ọbụla ha nụrụ n'ọha nta akụkọ wee hiri isi. Nke asaa, Tiwa Savage bụ onye nke ihe onyonyo ebe ọ na-akwa iko wiri mgbe gara aga, o yirigo akwa dịkwa ka onye gba ọtọ wee gaa ime ndị mmadụ obi ụtọ na mba Ghana. Nke a mere Uche Mmadụ Agwụ jiri wee gaa n'ọha nta akụkọ ya were kwuo sio Tiwa Savage na anyị enwetabeghị onwe anyị n'ihe gbasara ihe onyonyo akwamiko gị nke gara n'ọha nta akụkọ, ị bịakwazie ebe yiri ụdị akwa ọ bụ na onye yi ga-akwa gbara ọtọ agaghị eje mba Ghana. Nke isii, ị bụrụ onye Muslim chọrọ ịnwụ maọbụ chọrọ ifenti efenti, ịmara nke ọbụla ị chọrọ ime bụrụ ọnwụ ịnwụọ ọfụma, ọ bụrụkwanụ fentin ide akwụkwọ dobe n'akụkụ ka a mara na ọ bụ fentin nke ị mere tupu eje nie onye dị ndụ. Nke a mere dịka Honorable Adeto Adediran bụ onye nke sobu n'ọkwa ọchịchị n'okpuru ọchịchị ndị APC ebilitegokwa n'ọnwụ dịka o fentiri ndị nwunye wee tụbara otu a ga-esi wee ni ya bụ nwaanyị ma amaghị na ọ bụ fentin bụ ihe o mere. Dịka a na-akwado ịdọnye n'ili nwaanyị a bilitekwara wee chọpụta na ka dị ndụ n'ọbụ naanị fentin ka o fentiri. Nke ise, na Gudpa Local Government nke dị na Yobe Steeti ka ndị agha Boko Haram buru ụgbọala egbe nke a kpọrọ gonka n'aha bekee were wakpo obodo a wee gbagbuo ọtụtụ ndị so na Civilian Joint Task Force nke a kpọrọ CJTF na Ahịja na anya bụ obodo. Nke anọ, ụmụ okorobịa ise ji egbe awụchago na flyover Roma Junction dị n'Awka bịa gbagbuo otu nwoke enyebeghị aha ya. Onye nọ mgbe ihe a mere kọrọ anyị ka nyabụ ihe si mee. Mrs. Ngozi Nwora o mere ka anyị mata na ndị bịara kpaa ajọ agwa a enwedeghị ụjọ ọbụla nọ ha n'ahụ dịka ha ejighị ụgbọala maọbụ ọgbatumtum were bịa, kama o mere ka anyị mata na ọ bụ ụkwụ ka ndị a ji gara ka ndị na-eje ọrịrị wee ruo ebe nwoke a nọ na-ezu ike, kpụrụ ya gaa kiche nso ebe flyover nọ wee gbawa ya egbe n'isi ịfụ na ọ nwụrụ tupu ha pụọ. Kama onye mkparịta ụka ndị mmadụ na ndị uwe ojii nọ n'aka bụ Tochukwu Ikenga o mere ka anyị mata na ihe gbasara ọnwụ a dịkwa ka ọ bụ ihe ndị otu nzuzo. Nke atọ, dịka ọ na-akpụdebe bụ egwuregwu AFCON, ndị Algeria ewerela ọkpụ atọ asataghị naanị otu wee merie ndị mba Ghana na bọọlụ nke ha gbara bụ nke ha chịkọbara iji wee na-akwado maka ya bụ asọmpi egwuregwu AFCON nke ga-akpọtụ na mba Cameroon n'afọ a. Nke abụọ, n'ụmụobo Igbo Eze nke dị n'Ọnịcha n'ime Ebonyi Steeti ka Kingsley gara gagabere na ya isi. Nna ya bụ onye na-agba ihe ọkụ nke a kpọrọ Iron Wedding n'aha bekee, aha ya bụ nwa dibịa Ọbaji, onye nke eji bizi wee mara. Dịka ndị uwe ojii kpanwụrụ nwa amadi a, o mere ka anyị mata na ihe bụ iwe ya bụ na nna ya ekweghị enye ya ego ọ nara onye ya. Ọ bụ nke a mere o ji wee gaa were mma bere na ya isi. Nke mbụ na akụkọ ịrịba n'elu n'ụbọchị nke taa, nke a bịara n'ime aha ọfụ a na Nollywood abakwago n'iru uju ọzọkwa n'ime aha ọfụrụ a. Ọmarịcha nwaanyị na-eme ejije amara nke ọma aha ya bụ Sidikat Ọdụkanwi na-eme ejije bụ onye ejiri ya Boko wee mara nke ọma, abụrụgo onye nwụrụ anwụ site n'ọya ahụ mkpọnwụ ahụ o nwere nke a na-akpọ stroke n'aha bekee. Anyị ncha niile wee na-esonyere ndị Nollywood wee na-ebe ka mkpụrụ obi nwaanyị a zuru ike na ndokwa ma na-ekwu ka ọzọ eme na n'ime afọ 2022. Igbo ndị ọma na-ege anyị ntị n'ọgwa ebe aka anyị ga-adobiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taata. Ndị Igbo chetakwa na ada ahụ isi aka agba ụjụ maka na iri ahụ fụsiri ike dị ochi n'elu nkwụ ihe ọbụla ọ tetara ya ṅụọ ọ kabụrịsị iche okwu n'ụlọ mgbasa ozi Simido Televishọn ka emesịanụ.